ọ sị na ihe ọ sọrọ alụsị ya dị obele a ga-eji lili aka na abụ wee buo ya dewe na-atụkwara ilu ọkụ ifuru okwu dị ya igbe maka ifenu ihe ọ sọrọ alụsị ya dị obele a ga-eji lili aka na abụ buti ya n'ama wee buo ya a na-eji ofu aka ebu alụsị kama etinye alụsị ahụ ose nyanwụ n'ọha ka aka nwatakịrị tinye ya n'ụkpa wee buru ya aka na bụ ya ọnya bụ efu ebe a na-ebute ihe ya aṅụ a na-ebu gidigidi ọ dịka ọ na-anyị ala onyigbugo ha onye ya ejigo ofu aka bụ na ọ bụrụ na-achọ iji ofu aka bụ ya mana ebi ebe aka na gbakwado ya kwa ọnwa alụsị ndị na-ebu ibu n'aha ka mmadụ eji ogo mmadụ atụ efu ọgbabelu na arụ aja maka alụsị ọbụla na agbụba gbabelu efu ya iche na n'oge gboo ha afọ ihe odu ụzọ ihe na-abụ alụsị ji wee kpaa ike n'oge gboo. Nke mbụ bụ na Jesu abịabeghị ozi ọma ya abịabeghị n'akụkụ anyị ọ bịagokwa mgbe afọ na be ndị ọbịago ndị anụgo maka ya mana anụbeghị maka Jesu na-akụba ya maka ife alụsị wee dachie maka nọọ ndị Igbo si n'ụlọ efi anọghọ ka atụrụ na-agba okwu n'ụzọ maka ife na anụbeghị nkụtụ Jesu Kristi na ụdị ike ọ na-akpa n'ozi ọma ya ndị be anyị a nọ n'isi mgbe afọ n'ihe gbasara ekpukperechi wee na-efe arụsị afọ wee mezie ya dịka chi kwuo n'oge nke ịbụazị bụ egwu anụkwa na alụsị ndị ọba ma ihe nwa ibubo enwude ndị ọka anụkwa na alụsị ndị ugwu ọbaba nke ọzọ ibubo enwude ndị Asaba ma ndị alụsị mmemme ndị omehọ na ife na-ebudo agụ na-emesikwa ya ọ na-ebudozi agụ ihe ahụ ọ sị na mmemme ya na-agụ ọtagbu ọkụ na ọtagbu mgbada na ọtagburu efi agụ atagbugide azụpụta ụgwọ ebe ya azụ okwu na sị n'okwu agụ onye nwere agbana ọsọ jee na ya eje n'ọrụ ugbo oge ya bụ ụkwụ agụ nọ na-asị na azụ ụgwọ sị na azụ ọkpụkwụ ebe ahụ ọzọ ọkwa ihe ọbụla n'oke ga-egwu wee emeghị ya mụtazi nwa na emeghị ikpuo isi n'okenye na-eme nwa ụmụ nwaanyị ha ya anụ di ekweta alụsị iche na ihe a na-ekwu na ọ na-arụcha ha ncha ọrụ bụrụ ha nchakọ na-emezi ihe na-ebu agụ a na-emechi ya ọ maka ife egwu ọ na-atụ alụsị a ma na-ada eji aka na abụọ egbu ya na-ada eji ofu aka egbu ya bịazie alụ m anam ọsị na imi nkịta ebidogola ịjụ oyi tupu ụgụrụ wee bụ onye nke ọzọ bụ the black man bụ afịa mana ọ si na bụ onye ịgba akwụ dị n'ahịa melụm lokal gọọmenti ọzọ na ọ bụ na nwata egbere igbe bịa rụọ m ọkụ egbere m igbe jee okwuri ọkụ nọọ mụsị ọfụrụ m ka m fụọ ya onye ka obi ekwe bụ onye abatete ọsịsị hapụ nkịta ka ọ chụba nchi n'ọgbụ ya enu a bụ enu ndị gboo ji asụ ude enu ha ji asị nyadịba enu ha ji asị ihe lụrụ ụtara lacha ofe sị hapụ nkịta ka ọ chụba nchi n'ọgbụ ya inu eji adọ aka na adụmọdụ mmadụ aka n'ọdụ onye ya bụ ịdọ aka n'ọdụ ndị ugbo si dọkada nwa aka n'ọdụ anụ ọbụla adọrọ aka na anụ na-ata alụ a na-egbude n'ọdụ anụ na-ata alụ igbude n'ọdụ ọmagharị ata gị maka na ike gbudie n'aka ma gbudie n'isi mana igbude anya n'ọdụ ọdụ na onwe ọ maka na ndị mmadụ enweghị ọdụ mana ya amaghị ọdụ na otu ọdụ si afọ ị na-egbude maka si hapụ kenye nkịta ka ọ chụọ nchi n'ọgbụ ya nkịta na nchi bụ ọgbọ n'anya ndị Igbo maka na